Ụzọ gị ọ dị nwenu bụ ebere n'ikwudosi ike n'ebe ndị na-edebe ọgbụgba ndụ gị nọ. Ụzọ gị ọ dị nwenu bụ ebere n'ikwudosi ike n'ebe ndị na-edebe ọgbụgba ndụ gị nọ. Ụzọ gị kụziere m ụzọ gị, dube m n'ụzọ eziokwu gị ma kụzibere m, n'ihi na ị bụ Chineke onye nzọpụta m. Ụzọ gị ọ dị ụzọ gị ọ bụ ebere na iguzosi ike cheta ebere gị ọ dị nwenu, chetakwa ebere nke ịhụnanya gị nke gosiri site na mgbe ochie. Cheta m na ebere nke ịhụnanya gị n'ihi ịdị mma gị dị nwenu. Ụzọ gị ọ dị nwenu bụ ebere n'ikwudosi ike n'ebe ndị na-edebe ọgbụgba ndụ gị nọ. Dị nwenu dị mma, bụrụkwa onye na-akwụba aka ọtọ, ọ na-akụziri ndị mmehie ụzọ, ọ na-eduzi ndị umeala n'ihe niile kwụ ọtọ, ọ na-akụziri ndị umeala ụzọ ya. Ụzọ gị ọ dị nwenu ebere n'ikwudosi ike n'ebe ndị na-edebe ọgbụgba ndụ gị nọ. Onye nwe m na Chukwu na-egosi m ụzọ ya, ọ mara mma karịsịa ebe ndị na-edebe ọgbụgba ndụ ya nọ. Yes, Lord.